Nsogbu ị na-enye m nsogbu. Ị ma na-enye nsogbu? Ọ bụ nke. Ee, but ị ma na ị na-enye m nsogbu. Mgbakwa ihe nyem he ma chi ma gbaga. Ee. Ata m ji ụgbọ ụgbọ na-eme nye ọmụ nne were kwakwa fu. Ọ gaghị kwafe ya mmanya gị tata gaghị kwafe ya. Adịna ọma iji agwa. Ị na-enye nsogbu. Mee mfe ndị. Ee, nne nne m ewetara ọla olu ife olu ya. Ana m asụ Igbo etiti nsogbu olokoro ụwa agaghị nọta ife m na-ekwu. Ana m eme ka onye ọbụla ghọtacha ife m na-ekwu. Nne nne m ewerela ihe olu ya weta m gbanye ya lọla agaji ka ọ ga-atịkwara ndị England la ebe a na-akụzi omenala ndị England n'ala Igbo. Ọ ga-adịrị Igbo la mma ka taa wụ Sọnde na nke ha. Nje nna. Ị mara ife taa bụrụ ala Igbo? Taa bụ afọ ukwu. Taa bụ afọ. Afọ ukwu. Ịdịsọ na taa bụ afọ. Ee, afọ ntadọkwa. Kwa taa bụ afọ gịnị? Afọ ukwu. Onye nwa mere ihe Eke, Orie, Afọ, Nkwọ ji dịrị m n'ọnụ nke a wọpara m eyi kelere ndị Ife. Ma emefe nne ma ana m eji. Ya wụ azụ ụlọ m. Etoro m na village. Ihe mere eji mara amakwara agbakwala Italy, gba France, gba Turkey, hụkwala ụlọ kakwa mma. Home is where you belong or where you live. Ịnọchakwa Amerịka gị eli egbe gị di ya a ga-akpọlatakwa ụmụnna gị mara ihe ha kpọlatakwa mmụọ gị. Ọ ya ebe a ka ị lọrọ ụwa. Ọ ga-adịrị gị na mma ka ma gwa ya olu ka ọ ga-aghọta ọsachakwa sachakwa ya ya dakwa. Akpọdọ dị na Akwa nwụrụ mgbe ị zụrụ aṅara, o mgbe ị zụrụ aṅara 3000, o mgbe e resịrị nne nne m a otu aṅara 3000 fuchie ya ya lata m abawa ya sị m hapụkwara wee were wee rie wee rie wee rie. Ọ na-ewutekwe ndị nna na-egwu wayo mana aga imekwene gịnị? Ọ ga-adị Igbo la mma. Igbo.